is dedicated to all the Agunwa cartels worldwide. Ino mgbada, ma nwoke ma nwanyị, enwero m efe ije enye unu. Ebu m ube ekene wee bịa ka nkene unu ihe unu na-emelu ụmụ ụwa. Agunwa cartel niile, young or old, nwoke nwanyị, agadi nwoke, nkebe efi enwero m ego, nkebe ọlaedo enwero m, nkebe ọlaọcha enwero m. So, ọnụlụ ụba akwa na yo. Gratitude. Yeah, I make a noon. Soon no easy. Soon to the community. But I ask is the coach when they phone them. I know which I am a working. You know, I'm a shop working. I'm Muna Agunwa cartel on our Agunwa 001. Area Mitaka. Oh no, the Naka. Oh no, the Naka. Area Mitaka.
Mama.